Chiefogo, Chiututo efogo, Chiefogo, Ofogo, Chindibo. Igbo Igbo ekele m unu. Chindibo awọchiela na Obi Ọgaranya, President General Igbo Speaking Community in Lagos, onye a na-akpọ Sunday Ude, a na-etukwe ya ọnwa ndị Igbo Lagos, nwoke ka ibe ya. Anyị nụ na ndị Igbo ga-eri ji na 25th of September 2021. Chindibo wọchie ka anyị gbaa ya ajụjụ ọnụ ebe ndị Igbo ga-eri ji aha a na-ekwu okwu ya. Bikonu ụmụ Igbo, ebe unu nọ na Lagos, gbaanụ bịama na 25th September 2021 ka unu soro ibe unu rie ji mmiri ọkụ, ji nke aha pụrụ iche, ji awai, ji na-enye ụbara n'ahụ. Ngwanụ ka anyị gaa gwa Sunday Ude ajụjụ ọnụ ebe a ga-eri ji aha ma ụdị ndị ga-abịa ebe aha. Emekwana ebe unu na-aga, cherenụ ka anyị gaa jụọ ya ajụjụ aha. Ndị Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwezuonu, ọ dị mma ndị Igbo. Ndị Igbo, ana m asị ka nkene unu n'ụbọchị taa. Ọ ga-adịrị unu mma. Onye unu na-anụ unu ya bụ Chief Sunday Ude. Mụnwa bụ onye isi ndị oji ozi na ndị na-asụ asụsụ Igbo nke ndị bekee na-akpọ Igbo Speaking Community na Lagos. Abụrụ m onye ọchịchị kama na abụ m onye ndu. Ana m ejere ndị Igbo ozi na Lagos steeti. Na-asị ka m were ohere a were kene ndị Igbo, kene ndị eze, kene ndị ọha na eze, kene ndị Igbo niile, ma ndị na-azụ afịa ma ndị na-arụ ọrụ oyibo. Ana m asị na ọ ga-adịrị unu mma. Ihe ọ bụla onye ji onye na-eme wee na-emeta ego, ọ ga-adịrị ya mma. Mana ana m asị onye na-eme nke ọjọọ ya chegharịa. Ife ọjọọ adịrọ mma. Wee na-asị ka m were ohere a wee kọwara ndị Igbo maka ihe bụ iri ji. Ndị Igbo Speaking Community na-akwadobe iri ji ndị na-asụ asụsụ Igbo n'ọnwa Septemba gbaa ohu mkpụrụ ụbọchị na 5. Ebe anyị na-eme ya bụ na Surulere na Akpati Barracks, isite Ojuelegba wee na-abịa, isite Jibowu wee na-abịa, isite Munchi wee na-abịa, irute ha na Akpati Barracks na Surulere. Ebe a bụ ebe anyị na-eme mmemme nke a. Wee sị ka m gwa unu, iri ji bụ omenala ndị Igbo. Iri ji bụ ihe eji mara ndị Igbo. Unu mana ọ bụrụ na ji eleghere na ọ na-epute nke ọfụọ, edebe ji, itinye ji n'ala ole o repute nke ọfụọ. Andị ndị ọbụla amaala bụ ndị Igbo na-eri ji wee were iri ji wee na-eme omenala. Na-eji ji wee atụrụ Chineke mma na chọọchị n'ụlọ ụka. Ndị ụkọchukwu, ọ na-eme ndị na-arụ ọrụ ugbo rụsịa, ewere ha ofu ụzọ n'ụzọ iri jee tụọrọ Chineke mma. Onye ọbụla bụ onye omenala n'ala Igbo eji anọkọta jee were ji si tinye n'ite sie rie. Oge bụ ụzọ kpọkuo Chukwu wee yọọ Chukwu ka ji ya na-eri n'ime ahụ a ka ya rikwu ya n'ahụ ọzọ na-abịanụ. Ọ ya bụ omenala ndị Igbo na-eme na ji. Ewe na-asị ndị eze na ndị ọha na eze na ndị Igbo niile na nwoke na nwaanyị, ma ndị na-azụ ahịa ma ndị na-arụ ọrụ oyibo, gbakọbanụ n'ụbọchị 25 ohu mkpụrụ ụbọchị na 5 nke ọnwa Septemba na Surulere ebe a na-akpọ Akpati Barracks. Unu gbakọ n'ebe ahụ, unu ya afụ ihe dị iche iche. Mmọnwụ ga-agba, egwu ga-agba ụbọchị ahụ. Ihe dị iche iche ga-eme.
asị ka m gwa unu na Ọba of Lagos ga-anọkwa mgbe ahụ. Lagos steeti gọvanọ ga-anọ, Oni of Ife ga-anụ ya, senators ndị Igbo ga-anụ ya, ọtụtụ ndị mmadụ unu ya atụbaghị anya ga-anọchi ebe ahụ. Ewensị ka m gwa unu na ụbọchị akara aka erugo oge ndị Igbo ga-eji wee na-amara ihe bụ omenala. Igbo speaking community bụ ndị erejista na Corporate Affairs Commission. Anyị debere ya regista ya ka anyị were ya n'afọ wee na-agbarịta ndị Igbo okwu, wee na-agbarịta ndị Igbo maka asụsụ Igbo ka ọ kwụsị na Nigeria na Lagos. Ndị Igbo ekene m unu. For your gossip, interview, lifetime, we bring the news. Gulo check